kedu iji sugbuo mmadụ iwe megịnị iwe mie gịnị iwe so owe megịnị ewe meze gịnị me owe nwụrụ ụmụnne m na-afụgo n'ihe iwu ọkụkọ so dis boy ị na-ene anya na ife a na-akpọ ya bụ ọcha, ihe eji mara ya bụ ọcha n'obodo a na-akpọ Nteje nke dị na Anambra steeti. O wee bụrụ na ọcha na Ifeanyị, onye akpọrọ Ifeanyị na-enwe okwu, ọ sị na Ifeanyị pịara prank n'isi ya, nwa wee were iwe wee mekwara Ifeanyị nke ya. Ọ sị na ya kụwa bọtụlụ maa Ifeanyị bọtụlụ n'ọkwa ụtọ anọ ka esi buziere Ifeanyị jebe n'ụlọ ọgwụ. Ifeanyị nwa wee na-anụkwa kepụ na Ifeanyị a na-ekwu okwu bụ only son ka ọ bụ. Otu a ka parents ya si wee gbara aka. Wee na-asị ya, kedu ife Ifeanyị melụ gị kedu ife i mere Ifeanyị ji wee pịa gị prank? Ọ sị na onweghị ife ya mere Ifeanyị. Onye nwụrụ anwụ anwụragonu, onye nwụrụ anwụ anwụgo. Ebe m si wetara unu ihe onyonyo a, most people na-asị ebe a nọọ self defense, nọọ gịnị nwa, na ọ bụghị fault ya, nọọ Ifeanyị chọrọ ya okwu ya wee mekwara Ifeanyị. Mana ọ bụ ọzọ ife a na-ajụ gị, onye nwụrụ anwụ anwụgo. Ifeanyị enweghị ọnụ ịgbara onwe ya. Ihe ama bụ na igbugo mmadụ bụ na igbugo mmadụ. Ozu atọgbọlugo. So you're going in for it. Biko anyị na-ebu iwe ka anyị ji nwayọ. Ifo anger can use you and dump you. That is mgbe ofozie gị n'anya, i regret ba ọ bụrụkwa na ịma, ọ bụrụkwa na ịma. O nwezikwa onye dị ndụ kịta, ị na-agagodu n'ụzọ mmadụ dọọ gị aka n'alụ, laafụ ya, jibere onwe gị ebe ị na-eje na ịma na ndụ adịzikwa ya n'ime. Enwere ike imetụ ya aka odina na ebe a ụwa nke ga-aga, maka na ihe eje nka jejezaba ụgba ihe na-amara isi ya n'ụdị. A na-akọwa na ọcha anụnwa nke a na-akpọ ọcha onye gburu mmadụ. A sị na the boy na ọ da anụ ife na mgbe ọbụla bụ ọgụ na-abịa. Mgbe ọbụla ọgụ ọ na-abịa ya ka emepe ya n'aka. Ema ọgwa gị na o nwere ihe ị ga-emenwu ya mee gị ife ịfụnanya. Kịta anụ ọfụgo n'ebe dị tindugara ya. Uwe enwekwa na isi ka anyị were ụnụ nwaanyị. Na control anger. Na control anger. siti ya ga ọnọdụ wute ozu. Na control anger. Papa ni onye aba na moto. Lele handsome boy. Aya na vida. Bịa na aya na vida. Na onye o gburu. Na onye ifo na vida. Kedu ebe pati iji Kedu iji sugbuo mmadụ iwe megịnị iwe mie gịnị iwe so owe megịnị ewe meze gịnị me owe nwụrụ. na nke isugburu ya. Kedu ebe isi weta mma isoro ya? Kedu afa gị? Ọ bọtụ gị so ya. Kedu afa gị? Ka afa gị? Ọcha gị bụ ọcha. Ezigbo afa gị? Onye ebe? Onye obi agba ebe? Nteje. So ndị gburu onye ọkwa ya? Kedu afọ onye igburu ife a? Kedu afọ onye igburu? Ifeanyị. Ọ na-achọkwuru okwu. A na-akọwakwanụ na Ifeanyị ahụ egburu egbu na ejidere ya bọị. Ịghọtago, oluo jụ na ya ama nna na ndị befa jidere ya bọị. Oluo ebe a sị na ya ada agbazi bọị wee metala onwe ya vileji bịa metebe ukwu ya na vileji. Kịta anụnwa ọnwụgo. Ọnya ka na-asị ya ọkwa ọ bụrụ na ife ọ nọlụ ebe ejidere ya, ọ bụrụ na ife ọ nọlụ that place na anwụ zutere ya na ama njitie. Mana ụmụ ọgbara ọfụ anyị enwezikwa nke ntị dị na ntị. Chineke merie ebere, may his soul rest in peace.